nwune ụwa dị ezu oke kwe hụrụ nwa na-anọ n'ime ozidere enweghị ihe ị ga-eme ahụ na inwetasa ihe niile nọ n'ụwa ma mgbe ahụ anyị nọ n'ụlọ eme ahụ ndị ọsa a na-akwụ ha n'ọsa nkwa na TV ka anyị na-ahụ ya mgbe a na-akwụ ụfọdụ mmadụ na-elele elure ala rentara imo ka enweghị ike ịga obodo oyibo nwunye enwe otu isi egali kelee Chineke gịga mana ya bụrụ na enwere ihe n'ime n'ụlọ ya bụrụ na enwere ihe n'ime n'ala Igbo unu emesie ike enwe otu isi aga obodo Igbo gafee gaa mana ihe m na-ekwu anyọkatakwara anyọkata ga-eso bute isi kwata agwa ma ọsọ ụwa ma ọsọ dị ụwa ga-agarịrị obodo oyibo na ụdị ihe ọma enwere ike ndị a na-asụ ma m gakwa na nwunye gụọ hụ ihe mere oche m si ego obodo oyibo nọ nwunye ị ga-asụ n'ụdị ihe ha emere gị ị ga-ahụ ya nọ nna n'oke ahụ ya wụ na ọ nna n'ụdị ihe ahụ ga-eme gị tupu gị gawa obodo oyibo ị ga-asị ya emere gị ihe ga ngwa gị ụda ahụ leledere onye Igbo ole ka m nwa Igbo a mụrụ n'Igbo zụọ n'Igbo si hụ n'ọkọta nwune leledu ihe m ji eme nwune leledu ihe m ji eme onye ọkọta nwune ledela anya ihe m ji eme onye ọkọta ọkwa gị na-eri ya gị na-amasị anya ahụ nke m na-ele anya n'elu ihe m na-ele anya n'elu ahụ oge maka ihe ọbụla imega nga ị nwere oge agadi m ihe gị mgbe afọ agụ ihe ọbụla nwere oge nwunye le
asụkpụla na akọrịa nga obi ma ngụ ya na iji enwere ezigbo ihe n'Igbo ihe ka mkpa n'elu ụwa n'ụwa bịa nga ọbụla ị nọ gị na-arụ ọrụ gị ji ọnụ gị kpụrụ ihe ji aja gị kpụrụ ihe ejiri oge gba mbọ gị egwu egwu Chukwu gozie gị nwunye mechi ihe ime gị ike ya bụ nọ anyị nwere tinye obodo oyibo chepụta gị tinye aka ya aga ekele dị Chineke ma nye m na-adịghị n'ọdụgụ asụla nke ga-akarị obodo oyibo ma ọ bụ mmadụ ọmụmụ ma ọ bụ enwere ihe gị ga-ama na-adịghị obodo oyibo lee ihe nwere gị ji emeri ọkwa ahụrụ m n'igwe ụda enwere m ike ga-asụ akara gbaa ihe ṅụọ ya enwekwa ya ji ma wee pa abụbesie eshie gị rie risi ike na ha eshie gị ike onye mgbe ihe agbara rịgọrịgọrịgọrịgọ ujue n'ihe mana ọ ga-ahụ ihe na-atọrịrịrị ihe niile Chineke mmadụ n'ime ahụ ji esi mmadụ ike mbụ ewere ihe oriri n'obodo egbu ahụ mmadụ onye hụrụ ya gwọọ mkpukiricharịrị ọkụkọ oyibo onye hụrụ afọ azụ ọcha afọ azụ akpụkpụ ọ bụ ihe eriri ihe oriri n'obodo nwere ka ewe ezigbo ya n'ụlọ na anụ m na-eri na ezigbo nri onye nri ụmụ nnụnụ nsogbu anọ abịala m abịa mana amaghị m nsogbu ọzọ ọ ga-arụ mgbe m bịara enwe ihe otu ihe soro m ji bịa akpachapụrụ m anya aga m aga obodo oyibo ahụ ihe mere aga m ejisi n'ike na-ekele Chineke mere nwunye m na-agwa gị egbukwula onwe gị sị ị ga-agarịrị obodo oyibo biko ụwa adịghị ezu oke nga ọla Chukwu sọ mmadụ ga-anọ ihe ọ ga-eme elekwula ndị mgbe mmadụ na-echi obodo oyibo lụọ ọrụ ụlọ zụọ moto meke nwunye onye nọ n'ala Igbo ga-eme ihe ndị ahụ ọ dị ihe eri ise n'ime ihe niile ndị awụ na nne n'obodo onye n'obodo oyibo n'obodo emejiri emeji o nwere ike riwe ego mmemme ihe ego ọgide eche echiche dịka otu onye nọ n'ụlọ ochie eche ọ bụ ihe eri ise awụrụ ma nwunye ahụhụ karịrị
ka Chineke gozie gị n'ihe ọbụla ị na-eme.